Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ ịkpọ m aka Jugo. Abụ m onye isi nchụaja n'Ugochi tubelu na temple. Anyị na-agba afọ ma family emekwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Yes, you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ divorce in Igbo tradition. Anụkwaghị m n'omenala Igbo. Wee kwuo na anụkwaghị m bụ part and parcel of Igbo tradition. Meaning na Igbo spirituality emere anụmanụ di na nwunye ka ọ bụrụ do or die affair. Because he who wear the shoe know where he pitches him most. Ma nwoke ma ọ bụ nwaanyị n'ọdịnala Igbo, ihe dị iche na alụmdi na nwunye nke ndị Igbo na nke ndị anyarị bụ ọtụtụ ihe. Ọtụtụ na anụmanụ di na nwunye ndị Igbo nwere freedom of expression, freedom of choice and decisions. But na anụmanụ nke ndị ọcha, ndị anyarị, ndị Christians, enwere kind of bondage that is compels you for better for worse, that you must stay put whether you are happy or not. But in Igbo tradition, it wasn't like that. There is flexibility of onye kwu uche, onye mekwazi uche, because ọ bụrụ do or die affair. Meaning na Igbo tradition, marriage is an agreement between the two people and between the two families. And whenever the two people involved and the families involved decides on their own to go to their separate ways, it's approved, permitted. Yes. Ọ bụgodo ori na ebe eji nwa kama asị na ụzọ eji nwa ari echi echi ekewasịa kama nwa ukwu ihe gara emekwa na ha gara ejekọrịta mana anụmanụ dịzi na ya is no longer there. Now, enwere ụzọ esi ọtụtụ ihe etu esi agba di na nwunye anụkwaghị m n'ala Igbo. Is either na-settle amicably ma ọ bụ na-emeri ya n'ụdị kind of one-sided decision. Then site na ịgba nwaanyị anụkwaghị m. Mana however, nke ọ bụla emere nwere backing of ndị nwe nwa maka na adị bụ nwere atụrụ asọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Nke nwoke sigoro na ọ ya anụ sọpọtụ ndị be ha ya adị. Nke nwaanyị sigoro na ọ ya anụ sọpọtụ ndị ba nke nwaanyị ya adịkwa ya. Ọ bụrụ by fire by force n'omenala Igbo. So gezie ntị ka ịghọta in details ihe niile m ga-akọwa ụdị nkụzi idobere mbụ. Onye ọbụla ịma bụ onye Igbo nụrụ di ma ọ bụ nụọ nwaanyị ma ọ bụ onye nubugoro mbụ nata tag ya na message ya ka ọ mụta something. Yes, what you don't know remains a mystery to you. Before we dive into today's lecture, important announcement. Echefuna na anyị na month of September. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This is Sabre Bade and all wine and Romawaja National Temple. Nation to the going to the temple, Chuaja, go for Kubio Kunisidri National all over the world. The friends of the temple, the children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission, and the consecrated group. That's why I see me every day. I get make it the last day of the month. I get a minute. Pay no man Hamadu. Better temple Chuaja to entities of powers. Jeneben Chuaja, Buebu, Makaja Saraka. Yes. All in that he was Rema. Now, let's proceed. Where I call again, nobody interested in you in ya. He gave me forward or 3 prayer requests. He make token donation to the account number. All prayer requests I get the water throughout the month. Each of them also wondering the way I jag in what and chicotia, the bossy pass on one. I am show you all on social media on Najoku TV. God, I want a massive testimony since I've done Chubaja. Can go 3 years now, but I am not show you. Get a new market. One Chubaja, Makanaga Kalero. All this upward cave, Wabu, Echefana. 9 on a month of September. Anna, one and only one outside of the temple. They participate in the annual festival anime for the year. This year was September 16. One day, no room, one day, no Igbo, no Igbo, Nigeria. After I support you, contribute to your quota towards making this
festival, annual festival, a huge success. This year festival is very unique because it's a special festival. It's a special festival because not contain the foundation laying of the place of worship. To go to pray me I can any updates on I can even. Oh, what you are fans will actually say now, but you contribute. Chat me on WhatsApp also. WhatsApp number is 005 78 37672 or 0813 8243 871. Yeah, and screen have those numbers. Now let's dive into today's lecture. Yes. Lecture iji maka ya bịa anyị kwuru na divorce in Igbo tradition. Anyị wee kwuo na anụmanụ na ọdịnala Igbo, whether ma nwoke ma nwaanyị na ala Igbo nwere room for ọ bụrụ na anụgide ọnwụ na okwu eme onye ọbụla taa afa nne ya. Maka na nke bụ eziokwu na alụmdi na nwunye na ala Igbo etu o si adị bụ na nwoke na nwaanyị dị involved and the two families. And whenever the two families are no longer on the same page, and the two people involved are no longer on the same page, Igbo tradition may allow ka mmadụ na-abụ a jere onwe ha kama ọ ga-ada na mmadụ igbu ibu ya. I can tell you na ụfọdụ ọnwa na-anwụ na ezinụlọ dị iche iche, anyị na nwoke egburu nwunye ma na nwunye egburu ya, weda nke pụtara ihe ma nke dị nzuzo wụ because of na-ebiweziri ụkwọrọzi obibi. Ọ kacha njọ n'ebe nke ndị alụmdi na nwunye nke ndị ụka nọ. Yes, maka ihe na ha si no for better for worse or till ofu onye n'ime ha nwụrụ. If not, enwere any exit. Ịghọtara ya? So therefore onwezie mgbe ọ hịara ha ahụ this na enwere any exit, ofu onye egbu ibie mana nzuzo ma ọ bụ na ọ pụtara ihe ka o wee dị free ịpụ na anya bụ nga ọ tụrụ onwe n'ụdị marriage. Maka na ha si no for better for worse. Ọ jọgoro njọ ụgwọ na enwere life threatening ones that ono ga-anọ because na their holy matrimony. Man, Igbo spirituality or like that. That tradition Igbo do like that. But together we stay. All the man we stay. But in peradventure, it becomes so bad that two of you have become cat and rat. Eh? No cause you name. Only one has happened. Na Igbo were case me. I have the age of middle person. Na Igbo. All the two I consult the middle person. We go na here to equal the heaven. Atubalo, Tuchalo, the two families on their own will decide to give back the bride price, and the family in cause accept all the bride price. Amicably, the two families said, "But don't or the idea of attack or the yes, mana always the most of what and what they keep in a little way. Force. Enwere ike dị na mmadụ na-aba question enwego problem n'ime onwe ha, and that problem had to go beyond the reconciliation, so they can't reconcile themselves again, and the families in question are trying to reconcile the whole quarrel. Ihe a ga-emezi bụ enwere so many ways eji eme ya. Return the bride price. Mana o nwere ihe ọ ga-abụ nwaanyị mee return where by force, whether my young or not chọrọ. Maka na onwe unu eke ya bụ nwoke a nwanne ya bụ nwaanyị. Maka na nke bụ eziokwu na omenala Igbo na nwoke eje nụta nwaanyị. Nwoke ọbụla nwere vision ya n'ụwa as the priest of the house. So ọ chọba nwaanyị ụjọ chọba onye ga-enyere ya aka achieve that vision and dreams. So ọ bụrụ na ntaja bụ nwaanyị mechaa ọzọ, ọ bụrụ na ọ bụrụ ihe ọ tụrụ anya ka ọ fụrụ, o nwere right ịgba anụkwaghịm by ịgwa family ya na eke o sitere ya na edo family si enebe ya anya. Ọ bụ ụzọ na okwuru ndozi, especially ebe e nwere life threatening ones or life threatening issues beyond reconciliation. Ịgba alụmdi na anụkwaghịm abụrụ ihe ọjọọ n'ala Igbo kama isi ga-ada. Enwego ọtụtụ ndị mmadụ kwechiri because of na-amụtara ụmụazị ma because of ihe ndị mmadụ ga-ekwu ha ekwechiri today ha abụrụgo ozu. Ịrụtara that our sister nwụrụ the other time na Abagana be set to a place. Gịnị na-ese? Misunderstanding that is beyond reconciliation.
over time, or now boiling at the heart. I can tell you that time the man said to the woman ablaze out of anger. That particular action was not nurtured that day. That action was nurtured over the years and triggered by anger on that particular day. So gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na ọ daa n'ụdị a na okwu ọjọọ eme onye ọbụla saa afa nna ya, that is the best option, because you cannot take law into your hands. Now ọ nwere ike nọ nga for igbu mmadụ maka na akpọghịrị gị akpọghịrị. Nke bụ eziokwu na adịrị nwaanyị ele. Nke bụ eziokwu bụ na onye approach the family gwa ha etu isi onwe mmasị n'ebe nwa ha nọ, ha loan oru ya ka ọ bụrụ onye gị na ya ga-enye aka wee build another family. Ọ bụrụ orire because asị gị elebe elu ihe you can afford it. So for that reason, nkwa mgbe ọnwụ na o kwere gị nyeba gị arụ na okwere ozi gị egbu, return it with the process. Na ọ nwere nke ọ na-awụ omenala Igbo, nwe ihe a na-akpọ akwụkwọ ube, pears leaves. Ịgbata mmanya ọcha, ewere pears anwa, akwụkwọ ube anwa fọchie ọnụ ya binyesi ya bụ nara ndị befa. Ọ bụrụ ebu na ruo ya nna emeghị ya na nkwụ ahụ o bu wee bịa nene ya akwụkwọ ube nene ya, ihe ọ pụtara na ihe nwoke na-ekwu ube ebe gịnị ya bịa ube ya mee gịnị ya bịa. That is the end. Ghọtara ya? That is the end. So enwere ike iji mmanya na akwụkwọ atụkwasara akwụkwọ ube wee fọchie wee send the nwaanyị back is allowed in the spirituality. Maka na onye na-anụnụ onwenu na-eke onye a na-anụnụ omume wee sị na ihe afọ abụghị ihe atụrụ anya n'oru onye ya n'ebe a dị afọ ube ya bụ onye a na-eme ya bezie. Ghọtara ya? Enwere ike ime etu ahụ. Enwekwara ike inwe na nke mmadụ n'ikwu na ibe a nwere ike izukọ kpee ihe na-esenụ, and ha na-ekpe ha ya ajụ onye ekpecha ebiri ka ekpecha anaba. Ghọtara ya? Onye ọbụla apụọ anga so that ndị fụka ibe ha echi ekene. And mgbe gburugburu a na-agwa ọ dịbalụ na mgbe ete aka, ọ dịbalụ na mgbe ete aka, mgbe gboo ọ dịbalụ maka na ọ na-abụ mana mgbe a ụkọ nwaanyị dị, maka na ụkọ nwaanyị ji wee dị mgbe a bụ na ndị ụfọdụ ndị nwere ego na-anụ more than one, ndị enwekwana ego anụrụ ofu. So ụkọ nwaanyị wee dị, ọ bụ fụ na mgbe a gụrụ ijegoro ọ bụ na ọ dabara ịnatakwa be nna gị enụgha dị. Mana ihe nwezikwa ọ na-enwe n'ọgba a bụ na ọgba a ụkọ nwaanyị adịrọzi, nwaanyị wee atụ ụtaba o mezie na ivi na ịnụcha anata a ga-erikwa ya bụ ọna, mana ọ ga-adị ka esiri n'ọkụ. Sometimes you find it difficult to remarry. That is the greatest challenge, unlike etu ọ dị during the time of our mothers. So ihe ọbụla ga-eme gị gị bụ nwaanyị a na-anụ anụ ka e challenge be di gị malụ na adị captain now n'okwu ụgbọ. Ịma that attitude, that manly attitude or feminism attitude will be about one corner. O nwere nwaanyị chatara m yesterday, gịnị ka ọ na-achatara m kere ka anyị esinyere aka na marriage is about to collapse. Jụọ nwaanyị ka ihe riri na nke a, ọ sị na di eji abụ na di eji eje abata late, o ji eje aṅụ mmanya na bịa palọ n'ọnwa ụbọchị ọ ga-ahụ bata ya si ya ngwa nwoke ụmụakwụkwọ ebe isi gị nakwa. Say what? Who gave you that God? Nwoke nwụnụ ya na-akwụ ụgwọ ụlọ nye nwa nụtara gị. Lụmọta problem ọbụla gị na-ewude dị nwere dị wee bata iwe na-shout na ojego nwụcha mmanya, you should go back to where you come from. Nke mbụ na ọ bụ na ọmụnwa abụnogo. Yes, abụnọ mabụ digo. Yes, mabụ digo because nwere ihe ga-eme ihe keep m n'ụzọ mgbede ada. Not possible. Before 6 started, I must be in my house. So mana ọ bụ na ọmụnwa bụ di gị nta gị for any reason but late, based on whatever you think in your mind, where the God only get say I should go back where I came from. You go home. You get ben na nọrọ obere azụ obere ọzụzụ maka na ị nwere the God. That na di gị bụ di na nwunye does not mean that your powers are even beyond the man. Yes, I'm not saying that the man might be at fault, but then with approach, he might have a good case, but the wrong approach. I can tell you, I'm going to dig with the course you age, but I'm going to feel one age or welcome him first. Near your sa, near your Chinese, na, kissing Kibata to
na-edekwana mụ na ụmụ gị mkpa wee sị nne ka o si dị ya, ka o si dị ya, nye that benefit of doubt. Then madụzie na o nwere ihe ị na-eme based on ihe ọ sara na-eso emie ka ọ na-apụ outside na-achọ phone outside ma ọ bụ jere aṅụrụ mmanya ka o wee chefuo mkpa. Then assure him that those things anwa ọ na-achọ ijefu outside phone, you can get it at home. I can assure you. Ihe ị nwetara wutu obiọma, asị dị Igbo na-atụ n'isu na ile ọma ka eji na-eji aga n'obi. Ihe ị nwetara wutu ile ọma gidigidi mgbe nweta ya. I will not matter the come the struggle on my own. Maka na ya work onye kwu ya. Each family nwere onye bụ the head. And it's either you will be submissive, very loyal to the head of the family. You can never control a man in his house. Unless no nwoke abụrụ wakwụrụ n'ụpịa na nwoke abụrụ dị akpata ihe oriri. How dare you? The man is the one paying the house and paying the children's school fees, providing for the family. You have the audacity because he's married to you to give you dash mothers. Now the family is in trouble. Now you are waiting for me to do miracle to save you from the man throwing you back to where you came from. You have not don't start fight you cannot finish. From the one that man on the forget about onye ọbụla nọ n'ụzọ na-asị gị baby ya nke a na-emaka na asị isi na be dịgo pụta. Those people a na-ehe ele gị na-agwa gị nne na-emaka na ịchara ntị will no longer come and marry you. So you better worship that one ị na-anụ anụ bịa mee ego n'isi gị, onye a onye fụrụ n'anya. So onye ọbụla na-agwa gị okwu mana o mere ego n'isi gị, forget about that person. Onye a wee joker. Let me stop here. Inwe question na ajụ a na nkuzi ya n'ụta ma ọ bụ ịchọ ka agbara family, chat me on WhatsApp 0805-783-7672 or 0813-8243-871. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu be with you all. May you be protected. May you be favored. May you be blessed. May the work of your hands begin to yield fruit now and forevermore. Ya gazie. Udo dịrị onye ọbụla.